eze ndị Igbo nwoke eze kwesịrị onye eze Igbo dị saba saba saba
Igbo Okorobịa. Hey, celebrity king. Ah, here we senior. Aha gị na-ada ụda n'obodo a. Onye chọọ ịma ife na-eme nọ, ọ bịa kwe ya n'ọkụ. Ọ bụ eziokwu. Ịghọtago? Eze ụmụ okorobịa. Ọ bụ ife a na-eme wee bụrụ ọdọgwu. Ọ bụ eziokwu nna m. Odogwu abụrụ n'ọnụ. Awụ ya na awụ chọọchọ Ife a na-eme wee bụrụ ọgaranya. celebrity king. Ọ sị na ịtọ ogbenye gị mma. Igwe. Otigbu ịnyịnya. The one. Enwe nke abụọ. Eziokwu. Hey! That pretend Igbo. That pretend Igbo. That pretend Igbo. That pretend because who know you? Tuku nagi. Them wait here cause no matter. That pretend Igbo. Think I have fear. You see that? Igwe. Ogbu. Eze. Onye si ka ọ bụrụ ya. Onye nkwe ju ama igwe nke emegbu ya. Igwe nwere swag. Ọ na-akọ dị. Igwe nwere swag. Celebrating Igwe. Ị karịrị mmadụ. Ka igwe. Na-akụta arụba ndị ọrụ ebe nnukwu ọga na-ebuzi nri. Maka na tupu ịnyara n'ọgbọ. Protocol. The protocol. Mon ami a beaucoup d'or.